ana m ekele nwanne anyị nwoke bụ Chukwudi Agba, onye nke na-eme ka ihe ọnwa na ihe onyonyo na-agasa ebe niile, ma na Europe, ma na Afrịka niile, ma na Asia. Ana m ekele ya otu o si wee rụrụ aha ya ụka iji mee ka isi ọ na onye obodo ukwu ọbụla na-apụta n'onyonyo na-akọwa ebumnobi ya maka obodo anyị. Ebe ọ rụbara ahụ ya ụka wee rute na Amsterdam ebe a wee sị ka so wee tinye ọnụ na ihe gbasara obodo ukwu. Ana m asị ka ana m ayọ ndị obodo ukwu niile onye ọbụla kwado ya maka ihe ọma nke na-abata n'obodo. Ọ bụ eziokwu na anọghị m n'obodo ukwu na Naịjirịa, mana uche m dị ya. Ya mere m ji wee sị data na nwanne m nwoke anụnwa na ọ bụ ihe ọbụla ọ ga-emekịta na m ga-emekịrị isi ọ na ọ ga-abịa Amsterdam ka m so wee kwuo ma kọwakwa ebumnobi m n'ebe ndị be anyị nọ. Obodoukwu, a sprawling rustic community in the present-day Idiato North local government area of Imo State, located about 60 kilometers west of Owerri, the eastern heartland. One festival that enjoys wide popularity is the Iwaji ceremony of the Ancient Obodoukwu clan, held every 7th of August annually. To promote this privileged development of unity in diversity, the four Ezes, in the company of their traditional chiefs, converge at the royal arena. The whole arena is always charged, colorful, and full of nostalgia. Highlights of this august festival are the Iwaji ritual performed by His Royal Majesty Eze Edmond Adesiobi Dim Abakuribe Mbachu II. It is important to note that after the Iwaji ritual, the subjects are free to partake in the consumption. As the entertainment goes on, traditional drummers of great significance perform to the rhythm of the royalty. Iwaji ceremony of Ancient Obodoukwu clan also has potential for international marketability. In Obodoukwu today, culture and tradition in which the New Yam Festival is tied with regulate the totality of people's beliefs as they represent the collective identity of the people. Epoch Search TV Nigeria had continually served as window to see the cultural heritage of the Igbo people in diaspora.
Comrade Abachukwu Greg, believing in hard work and rugged tenacity of purpose, has successfully widened his tentacles. As quintessence of all time, Epoch Search TV Nigeria is taking you live to Grand Hotel's 1715 LJB Freeway, Dallas, United States of America, to the second convention, New Yam Celebration and Fundraising of Obodoukwu Union in North America. The diverse but unique culture and tradition of Obodoukwu people in diaspora, though redefined to meet the exigencies of civilization, which form the center point, promoted and integrated to showcase the undiluted identity of Obodoukwu people and culture. The convention hall was igniting, with brilliant colors of both men and women properly dressed in red and white Igbo traditional attire, which typifies cultural grandeur that inspires a lot of sensation and awe. For the name of Father Anyikwa to come and lead us in the opening prayer, we go for Father Anyikwa. Oh yeah, the first Reverend Father in Obodoukwu I was meant to understand. Father Anyikwa never. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Amen. God, we thank you today for your blessings and for the privilege to gather as your children, for the purpose of reunion, for the purpose of solidarity with one another, for our own good, good of our families, and our town. We ask you to come and be with us. Bless this occasion. Bless our good intentions. Bless our friends who have come to share us love and solidarity. Whoever comes here to support us, we pray that his jar of wheat will never go dry. That you will continue to replenish, support, and grant success to the works of their hands. And bless all their efforts. Give us the grace as we observe our tradition, New Yam Festival. But after this one, may you continue to sustain us in life, to continue to celebrate the New Yam Festival that will give us opportunity to gather as brothers and sisters for the greater glory of your name. For answer is through Christ our Lord. Amen. In the name of the Father, Son, and the Holy Spirit. Amen.
Obodoukwu na-eri ji n'afọ n'afọ. A na-eri ji n'afọ n'afọ. Mgbe a na-eri ji Ọgọst 8 Ndọngwulu mgbe ji jiri ka. Enweghị onye na-eri ji awa ji daba Obodoukwu. Ama m na ọtụtụ mba dị iche iche n'ala Igbo sikọta ya eri. So, a na-ekele Chukwu na-arịọkwa ya ka afọ ọbụla ka anyị nwee ike bute ji rie ya afọ kwuru afọ. Ji a ga-awa ya n'aha ndị Obodoukwu na aha ndị ọzọ na-eme omenala dị otu a n'ala Igbo na ndị niile bịara nga. So a ga-akpọkwa ndị mmadụ ka ha nyere anyị aka nwa ji a. Ana m awa ji a n'aha Obodoukwu den ihe na ya Reverend Father Felix ga-take over. So awa m ji a n'aha Obodoukwu. Also, Oshina na eri no na ni na gị na ike ọ na-egbu egbu ọzọ bụ ihe ọma Obodoukwu ka isi eri ya mbọ tụọ ka nna anyị ha siri waa ya nye efe anyị ọ n'aka. Prezidenti anyị si n'obi ọ na-anọ na-awa ya n'obi anyị na ndị toro nọ n'obi ya otu a ka anyị si awa na bụkọ ọhaneze ọkwa mba na-achịkwa n'olu n'olu. Obodoukwu kwan! Obodoukwu kwan! Obodoukwu kwan son! Ihe awọlụ ụpadalas. Ihe anyị na-asụ na ihe adịgo mma lekwa ihe juru ihe a. Ihe awụ ndị ụpadalas bịara ga sọpọtọ ndị Obodoukwu. Adị ndị Obodoukwu ihe a na-emekwa na-adị anyị mma. Asụ na a ga-eme gịnị a ga-eri ji.